Amoa. Sini kuna mata ina za kuma. Putura police there. Ono sina Amoa. Makan ba tira kula. Sini kuna mata ina sa uni sigala kuma. Anu be gwam nunu bro ya ka di o jabi ko kwa. Ba tira kula mata ya. Ina funda mo. Okay, ba tira kula mata. Ambrose. Ambrose. Sini kuna na kwa Ambrose sọ̀rọ̀ begin. Mo si so be ya fault. Be ya fault. Come here, Rooney. I want to lay a 40. There, you want to lay a that way. Ego. Down. Before Kennedy Junction. 17 naira. Okay. You go change. No problem. Oga, you come on. Oh, sorry. Emi hege me sorom batana yar kam nyege no. Biani me yar. Oga. Go here be henka bi kon. Nsolu ge batawe be. Na bera ground. Abolibo atola pipikon. Ihe obukano, ihe ona nloko nife. Munwa, batala wole gom. From. Ihe abu onye mmụọ ka m butelo. Ihe mmụọ ka m bute. Ihe abu mmụọ ka m. Hata wokem iwago waga ikebu ana beba na ekirigi since ge gwo wa driver hu mugu iwu kwana onye awu mo kenyi gi mana hapu aha m onwe ge ji ame okenyi mhapu aha ije dara mi ihe na eme mgbe ndị ndụ wa dịkwa n'ụtọ chekwa anụrụ mgbe ise mgbe ede ndụ hapụ ihe nọrọ na maka na ịwa agụ
Wolu wa yo nunu. Kefo. Ihe nkuta. Mmụọ. Obrom na ebe. Obrom na ebe ahụ. Ko afulu mmụọ. Onye mbusi mu drop ya na burial ground. Ka nne ekwu osi mbata n'ime room ebe a wele ego. Chukwu mekwa mmadụ ebele n'ọlụ ahịa. Ihe tụrụ ebe mmadụ na-enwe room n'ime burial ground. Mmụọ. Iwe echebe. Echekwenu m. Wele chukwu a. Ọmụọ nwe na chukwu. Mmụọ. Welcome, Malan, welcome. How are you? Yeah. Okay. You want me in a loud? You get me in a loud. Bring 1 bottle of Star. Or Bottle of Gold Star. Yeah. Welcome. Star. Get you bro. Or you go get around and put. Welcome. Get him open. The control is gone. Open your gym again. Open up. Thank you. 10. Thank you. Tente. Oh, Walola. Obiari Jegala. Obachinta. Kaichondo Wrench. Makana, unu nakwana eme ya una change go fridge sota. Asi wete my juru oyi, echo semi oyi wete. Okay. Where they go? You never pay me money, oh. Okamala. This man don't pay you money. Isebe. Okay, please, money. Isebe, I'm not joking. Okay, give me money. Look at it. How long you want to get that useless man? Give me that go. No salary for you. I'll kill somebody. You are fired. Nonsense. Check it out for me. Never mind. Common sanitation money. It's all right. My papa ain't on. My mama didn't know when you know. Because tell me go. Nyetom time. Ndị mmadụ n'ihe anyị na-eti na ọ ga-adị ka onwezi ihe ọzọ. Achọ nke ụwa niile bịakwa nnụrụ ya. Tata chukwa na ekwu m ụgwọ ụlọ nke mgbe afọ 3. Achọ nke ụwa niile nụ ya. Ife ịchọ tata mmenye ya double. Papa, biko, wetu obi, ka anyị kpazie akpazie. Kpazie ọdọ. Kedu ihe ọdọ ị ga-ekpazi? Ị ga-egwa nnu. Kedu ihe ọdọ tata? Na-abụrụ na ị ga-aba n'ime ụlọ nye m ego m. I need my money. Kịta. Ọdọ, karịa ma ofu onye buru ụzọ ruo n'igwe.
Papa. Magburie onwe m. Ka anyị kpazie enugo biko ihe ọbụla dị ọkụ ga-emechakwa jụọ oyi. Ọ dịkwanụ njọ taata o nwekwara ike echi ọ dịkwa mma. Ọ dị mma lie. Anakwa eji ụtụtụ ama njụ aka. Na-ege m ntị tata ọ dị mma buru lie. Jụọ elu wee jefe ụmụnna anyị n'afọ nụra. Nke ọzọ mmemme na inyesi ama ego abụ na mmemme kshọn na akpana gị obodo isi bịa. Ibe nke a karịa. Papa, ọkwana ọgụ ka ị bịa ịbasị m this morning. Ịma, ọkwana ọgụ. A sị gị wetu obi na ọ ga-emecha dị mma. Ọgụ ka m bịa. Bezie gịnị? Time nke mbụ i nyere m ọkwa next week na-abịa abịa. Na ma amazi time i nyere m ife na-akọwalụ m. Mụ bụ landlord ya nwezi uche. Papa, biko kwanụ biko. Ebe ịchọ ị ga-enwe biko kwanụ. Ebe ọ na ịchọ ị ga-enwe next week. Ọkwa next week. Ị gara ile kalenda. Ọ next week ka m nye gị date. Biko zianụ. N'anya ndị Igbo si n'ukwu bịa na ịtọ ọtọ. Ịchọkọtọ. Ọ ga-atọ. Ọkọma ntọ. Ngwa chalụ n'ụzọ na. Chalụ nụ mba n'imu na ife mfu mbulu ele m tozu wee dị mma. Papa biko kwanụ. Papa biko. Egwu mmadụ aba. Mba ekwukwa mmadụ aba. Egbuna. Ngwa ọkụ ikpupu m okpu n'isi. Imezugo. Papa ike ha. Tata mụ ka ị na-esi ala anya wee wepụ okpu n'isi. Ike ha agwụla m. Ọ bụ ihe ebe nchọ. Ba n'imu na wepụta ego. Ọkwa ọgụ ka ị na-aba m ihe ahụ. Ọ ife nchọ. Ọkwa ọgụ ka ị bịa ịba m mmesịa ya ife taa ụbọchị ọzọ ịnụ ị na-agbakọ baịra. Ọ ife m bịa na-ekwe polisi m na-akpọkọ na-abịa. Ọkwa nna onwe ego m ji m akwapụ. Gbam kwapụ n'ụlọ. Kwala ife pụọ. Eji m ego so nwa mmiri ka tọgbu iko. Ilo na gịnị ka m ji emente n'ugwugwuru a niile. Kedu ife ilo eji emente ya? Apụalụ bụ jee bukọrọ ife pụalụ. Nkwapụ. Kwapụ. Papa, ị na-ene m ya n'ihu sị nkwapụ. Ọsịsọkwa. Nkwapụ. Kwapụ. Ọ bụrụgo tolotolo ọkwachielu mbe. Nsogbu adịghị, nothing spoil. Awere m ya zụbụ no tolotolo. Nothing spoil. Nyetụ m obere ohere ka m were akpa jee kwa. Ala akpa jee kwakọrọ ife. Jee kwakọrọ ife. Ife na-eme ozu. Ife na-eme ozu. Na-ekaira young blood dị ka anyị ọbala ọfụ na ndụ. O nwere ife ị nwere ike imenwu. Ụgwọ ọkụ ịkwụrọ, ụgwọ eletrik, o nwere ọnụọgụ mkpụrụ ife ya emenwu. Ọ bụrụ nwa ka ịmụ, ọ bụrụ nwaanyị ka ịnụ. Ọ bụrụ nna ya ka ị na-enye nri nke na-enye nne ya nri, anụ ọgba nwe na stroke chọọ igbu nne ya. Ị nọdụ ebe a na m aha bọyị. Mmekikwe oyi renda ụmụ nwaanyị niile bịa ebe afa bụrụ ụmụ ajadu. Mma gbaba ala ị n'ọnụ. Bụrụ ife pụta bụ akwapụ. Alapụgburi. Ayi, kedu ife nna anụ dị ebe a? Ọ gịnị mba nọ. Tata, gị na-emekwa ụdị a? Ruan. Okay, mmezu na ana maka ọkwa mmadụ. Ruan. Anyị ka surrender go. Ruan. Okay. Na debe mma. Ị ma na taa ka ị na-arụ ụkwụ n'ikpeazụ na ndụ gị. Ama m. Ekwu ka anyị gwa nye ebuso ya. Onye gị na-ebuso egwu. Mechie eze. Eze m emechie tata gị. Mechizie anya gị. Kpee ekpere ikpe. Taa ka ị na-arụ ụkwụ n'ikpeazụ n'ime ndụ gị. Onye sị gị nwee ya dị nwee m dị ka tenant ị ga-asụ ụgwọ gị kwa. Welukwa na anụ naanị welu na dash welukwa ekwu na m ụgwọ ọbụla akwụkwọ na egwu ka m na-egosi gị. Egotakwara m mmanya. Mechie ọnụ. Oke. Tata kwụ ụgwọ ọkụ, tata mee nka. M ga-anwụrụ gị anwụrụ. Ọ naanị m bi ebe a. Ụmụ nwaanyị na-akwụ ụgwọ ụlọ. M na-arụ ihe ụmụ nwaanyị na-arụ. Mechie anya gị. O nweghị ihe ga-eme ka ị ghara ihi na mọchụarị n'ụbọchị taa. Obodo dọrọ ugbo jiri. Ọ dọrọ ugbo wara. Obodo dọrọ ugbo jiri. Obodo Adebeghị mmanụ welu ụnụ. Obodo dọrọ ugbo jiri. Obodo dọrọ ugbo wara. Obodo dọrọ ugbo jiri. Obodo dọrọ ugbo wara. Onye na-eti mkpu etizikwa ya. Ọ gịnị ka na-achọ ime? Ọkwa ka nsoro igbo egwu a. Odelugo walala. Nwoke ma ama kwara ife ọ na-eme. Chere. Odelugo jijiji na ọrụ egwu yi. Egwu iji wee Mba, gbawazienụ. Mba, kama ke ka m na-esi gbọ Mechie ọnụ gị. oke. Nnụnụ gị ọzọ na iru ala mmụọ. O doro m anya na ịma nke ọma na ị na-aga ewu brand new tenant. N'ọfụ. Mgbe ahụ kwana ka ị ga-ahụzi ihe tenant na-ahụ maka ị ga-akpọta witness, kpọta shorty, and amakwa m na onwe onye ma gwazie m onye ga-awụrụ gị witness na shorty. Everyday aga m anọpụ ihe kpee ekpere ikpeazụ o.
maka onwe ihe ga-eme gị ghara ihi na nwachụarị n'abalị a obodo dorugbo chi n'afa nna nwa nke mmụọ nsọ n'afa nna nwa na mmụọ nsọ Bolachi. Bolachi. Mana mocha today. No palawa. One wahala. Ask everyone important talk with you go. Important talk. Odi go. Huh? The man won't kill you like this. Okwala Lord go. The man told me go chokori with papa. Papa, ai Chineke nna. Oge na mbode no ngre no ndeka anyi. Kulo da achoro. Amecha here. Okwa dey do suppose to kill the picture no la. Go we choro kwa. But unu eweli unu kwanu ndi. Sorry man there. No need. Dawara Moses. Eni woke. Owe ne. Mosi. Unu na-ekwu na Mosi mama ka iji unu bịawa. Ebere mebu kaiba. Mimi landlord gi. Achọ baba me amechi onu. Ai meme na ya. Nfa that so kwa amecha ya. Ofugi no ona agba. Onu gute so. Hey. Ole no tunu ole otu eji eme ole otu nu chi chọ ime. Cool down, chill. Ego le ki jide man. Ego m jide man. Ego m ji ya gbalitekwara money at 2005. So 2005. Kids this man. Yala chora ga karaka no kwa kana yam dam kiti. Sika me biegi. Aro. Tire man kwa ge. Iji 15. Iji 15. Emi mi landlord. Emi me team run on soro. One pan that is. Ya ga wa. Emi ta tu wow. O ge no so. Obo so ya sare ne. Tire picture roba. O man do so boss. So mwete 15. 15. Enye another receipt 25. Afuma. Nso buga aku. Nda na pego. Nata receipt. Muri anegi. Makore ne ku. Odesh. Bakasi. Ndenze. Ngwa shebe bakasi. Ngwa le ni ha ga-eme ugbu a. Unu ga-enyere m aka, unu ebido. Ọ bụrụ ihe dị ka echi na nwanne echi unu amanụ m ka m nwe ike gbagharịa. Mgbe ọ ga-adị ma ka m gbagharịa nụ ka m dike. Echi na nwanne echi Look, you without the money. You just have a run. You just have because I get the man. You can't know that. Can you put that? Ogusoro. Opo. So buga. I am na. You got a house. Afuma. Onashi. Ana. Abatensia lo dereji. Mabakasi. Darije. Inza. Ole office unu na kwan. Officer. Nwa sobu. It's officer. I'm a secretary letter, invitation letter. Give me my officer. My feel up. If you got that thing to be Nayakim, if you got him, be Nayakim. Messi even was also over the vacant house on our was. Oh, the way go. Can come on against Sibiri no mad from month to month on edge of one. Bow. Oh, tonight I did. Oh, do I can I check I do anything in Nona? If you go, how exactly, then you came. When next time, my friend, in fact, next time in Jaconolom, Anka Magic Carpenter, make a son of
kuchi eji osisi kuchi ụlọ niile ọsọ kapịnta ọ bụrụ na ya na ụmụ ya nọchi ụzọ kụkọta were kapịnta kuchie ha ncha niile ọ na-etosi ogologo ka ife gba okpo mmemme anya mmasụsụ ụmụazị nọ n'akwụkwọ ara na ayị ha ọnwa ara na ayị ha dị a ụlọ na mbịa obodo anyị zụ ndị ala stupid mmụọ a na-egbe etata ka na-abịa ntọntọ ụlọ na mbịa obodo anyị zụ ndị ala edebego m mesie ha ike debelụ m ife ahụ mesie gwa ha anyị ike ama m ihe nwere ike ime mụ na esigara ụkwụ ka anyị bụrụ ọnụ n'obodo a ọ gaghị eme ọ gaghị eme nke zo nsogbu adị abụghị so nsogbu adị anwụọlụla risiti kwa our receipt wo nsogbu sansam enwere receipt egbu mụ na abụọ anyị were receipt na Moses yedewere gị ọ chọrọ onye gị mosi onuma ebe unu ga-enweta mosi ịzụrala nọt gị emecha ya n'obodo a ọfụgo n'ụzọ okpupụrụ gokpu stret okpupụrụ gokpu ọmanya na onye na ndị nze emekwa ihe akwa ya gbam emecha ma okweghị anyị ekwetere ya mana ọgwana ndị nze bara ije yes a sị na ekwe ekwe na-ekwere ukwetere gwana ndị nze bara ije esi na risiti wụ n'aka mosi gbo ahụ na Moses ane ya okwenye gị nwoke ane odowere ngwa thank you sir unu afọla ọ ndị nze na gị ije a na-eme ya eme chaka wara ka ọ dị mmadụ ndị dị ihe no ka unu egbula ma chọkwa m ịnwụ ugbu a kama kpọrọ na nwunye m kpọrọ ịnụ nwunye gị ga-achọ ọ bụ gị biko ụmụ mmụọ don't kill me I don't want to die na achọkwa m ịnwụ ugbu a biko enwere 10,000 naira nnata na rent ka m ga wetara ya unu biko ọsịsọ wetego ugbo weta gbo bifo ame ihe ji zụta ebe a m ga-eweta nwunye nọ n'ugbo ụmụ nene ụmụ biko n'ezie na ahụ ọ dịkwa nke anyị chọrọ ịmụ na biko were na biko nwa na-eje ya na yuzu n'ala mmụọ anyị echenji ya gbalu n'ala mmụọ anyị echenji ya nabazianụ bụ unu naba n'ala mmụọ unu ule na-echenji ya ego All of the fire bowl.
pụtanụ ma ọ na ha na mgbe ọ dị ka nwe ya nenekwa nke Chineke ọma ụmụ nwe dizọv anga bịa ka apụkwala m ka nje na nke ndị tenant nje na nke tata na ọ dị anyị ga-anya ya ka m pụta ịpụtakwala ha n'okwu ya ka m gaa na nke tata ka m pụta ọ bụkwa na ị ga-abịa igekwana n'ebe aba nọ na-ekweba Chineke mekwa ọfụma bịa nwee n'oge dị mma ee ọ hụkwa ego m aka m bịa ọ dị ka ije dị n'ọkpa ka ijebekwa ebe ị na-aga Chineke ego ụgwọ ụlọ m ego ụgwọ ụlọ ka risiti nke m ịhụ ụmụ nze abụọ m nyere ego ka ha nye gị this month ọnụụlọ gị ka isi na-abịa ugbu a ọkwa ibidokwala ọdọ 15 nwe enyi ọka ọkwa ịbịala ọdọ kekere onye na-aza n'onye inye ego ka mmadụ ya wetara m ego m ngwa chere n'ebe ego m tupu nje kpọrọ ndị agba obi ụmụ nze abụọ m nyere ego ka ha wetara ọ bụrụ n'ụlọ gị ka isi na-abịa ugbu a onye na-akọrọ ụdị ibe a ka obere ibe ọ dị onye nwụrụ kedu ka esi ruo n'inweta ego ihe echukwu m ụgwọ ije nye ụmụ ndị eze gị sịrị ọgị o nwere otu anyị si kwuo ha sị na ha wụ ejenti gị na m nye ego na ha ga-eweta n'isi ụtụtụ a ka ụmụ mmụọ na-abụ bịa kapụ 10,000 naira amakwa m maka nke 10,000 o nwere ndị bịara ebe ahụ sị na ha wee ejenti gị o nwere otu ha si kwuo okwu nye ha oke m ji 15 even ka m hụrụ iji resiti m che ma ọhịa bịara ka ị wetara m ọ bụ na ụmụnna anyị si obodo unu zite ndị nnewi na-akpọ ndị eze fe lụrụ be m ego nka m na-ekwu kedu mgbe ị na-enye my money ngwa hapụ ọwụ na ị na ọnụ ụlọ gị ka ị nọ hapụ this evening ka m hụ ya na town ka m nata ya ego mana I wonder anyway ka m hụgodi ha ịmanụ ndị ji enye 1,000 ọ bụ na ụmụnna anyị si obodo bịa inyefa 1,500 jee na alụfa achọrọ m ego m na mgbede this evening you say this evening n'uruchi ahụ this evening ama agwa anyị na aga agwa ochi ntị n'ahịa esu ka emụ na-eke ka ngwa ya afa ji aba hapụkwala oke mba enwe uru ọ na-aba mgbe ọbụla egbuo akpa obi egbuo ọchụ ị na-egbudi m ka igbuo nke m dị ọwụ ndụ mee nke a nweghị ha ga-eme ya adịghị mma gị ji ndị nze abụọ bịa anata m ego anatacha ego gị sị na ọkwa gị dịire ha ka ihe dị ihe gasị onye na-enweghị akọ na uche ọ bụ onye mụrụ ya onye na-enweghị akọ na uche ọ bụ onye mụrụ ya tata ha mmụọ na-eti onwe ya atagata abụsị ya ihe ya na-akpọ na-egbu ụsụ ụmụ ihe ọ dọrọ anya were aba na-akpọ ụrị ochie dịka m uru ọdụm gwerebe enyiri dike o zuola enyi ozugo ka ego m kedu ego nke ka ego m gị na-asị m ka ego ihe ihe anyị bịara gwam ka ego dịrị ndị nze abụọ ka ha bịa banata m ihe enwe ndị nze abụọ idire ga-abịa banata m 15 so ịba ikwuole 419 onye ka m ji etu ya bụ ime ihu ka m wafụrụ nri ebe ọ ị na-etu m ha igwu m onye na-etu m ha n'ihi gịnị agwagwara laịlaị arụ a nụrụ n'elu nyu na-agbagwa ijijigharị na nrọ ka ọ na vision gosi ekwule nke iru gị ahụ maka iru gị adịghị abụọ n'obodo ọmụmụ ndị nze m ga-amakwa ha ndị nze mmadụ abụọ bịara nga oke gocha chichi ha mara landlord mara ebe m bi mmesịa achọpụta na aka gị dị na ihe a achọpụta na aka gị dị na ihe a ma osi ịfụ ndị ya ma abalị ka ha bịara aka ndị enye nkịta bụ ka anyị pụọ n'iro jee chọọ ndị a anyị chọọ ha nweta emezi ihe bụ maka mụnwa ka ha na-akwado ichịtọ enwekwa ebe gị na ha abụọ dobere ego m ụnụ ka gị wetara m ugbu a ka a na-aga onwekwe onye nze mma nsị gị chere na-aga ugbu a lekwenụ m anya kwa ka m ji esi je anọbe m nọpịara mkpụrụ ihe dịla onwe nke a na-emeji taa ka ihe niile ọ ka anyị je kịta mgbere ka anyị pụọ mgbe ka anyị je chọọ anyị ga ịma ọfiisi ha
nwa ekwe ndị mma nweta anyị na-aga n'iro nwa ebe anyị onye na-achọ ihe ga-aga na-akpagharị na main road na-achọ ego mfuo nsogbu dị ego mfuo obodo ha ga-abalị abụọ Logo Saline. You better turn out there. Make them turn out because I'm turning out there. You go pay me my money too. You must tell me. You must tell me before you put on a $10. Everybody's not $15. I'm not what I'm doing. I don't know the hope of fruit young and $10. Why do you want to $13? Come to see you, happy. Come to see you. I'm a home. Come here now. Nonsense. When we're going to $20. Chebe obla di amma wosa za lili obla di amma maka na onwe ihe ga-eme ka onye ọkada ghara ihe na mortuary taa amụla ni mo ano shi ambi obi ya people can bounce. Here for here, kita. Here for Grimbombo. Atula some monkey. Nama. That's the now. She didn't go now. Lady Jota. Look at it. Lady Jota. Nonsense. I have been at your account. I just idiot. I have been at your account. Oh, yes, oh, Aga. I'm at him now. Go on. Sir, good afternoon, sir. I weekend holy. I got holy private because ask him come kelegi.
Chukwu ga-agọzi gị. Chukwu abịa ma na-ekwa na-eme mistake. Onye ọbụla o kere o nwere ihe o ji kee ya. Biko asị m ka m kelee gị. Ọwụkwa n'ọnụ ụmụ nwaanyị ma ọnụ ha na-agba tata ya dị ka anyị nwawo ndị wa ihu ya anyị ebu ụzọ leruo anya bifo mara otu eji eme ya. Biko wetuo obi. Ehi ọzọ nwara anwa baa ọkada na-ejighị ego. Wepụta ezigbo aka ibi ma ị ga-egbu egbuo ya. After all, nwaanyị wuke m wụrụ ke gị wụrụ ka ọha. Enweghị m mụrụ n'ime awụ m onye nsogbu jụọ ndị nebọ m. Biko sir. Thank you sir. Thank you sir. Thank you sir. Thank you sir. Egwepụ makụ ma eme nwa na ahụ n'ọtụ anya ahụ. Pema na ọ zụta bụ onye m sịrị ahapụ ya. Ọwụ na m ji ego aka n'ime. Tata, afụla m otu si lọvụ m n'anya nke ukwuu mere iji wee fụ ọka ibe gị kwa onye ọkada wee were mma gị tụba n'ime ọhịa mma ike ji wee berie ego tisi ebe ọ kwụrụ. Chọt, you are a big disgrace to your fellow men. Ihere mekwa gị, ihere wee mee gị ụbacha n'ime afọ gị ọka ibe gị. Chọt, you are a very very big disgrace to men. Hey, come here. Come here, man, whoever you idiot. Contractor. Onye love. Ị makwa inwe sense. Anụ big fool ka ewu. Lekwekwa ka m gwa gị. Ya rụkwa gị ọnwụnwa, ọrụkwa gị touch, penyekwa ya. Anwakwala m ụdị ọnwụnwa ọzọ na ndụ. Lee onye isi m ga-aga bọg. Onye nwere akpụ obi, nwa akpụ afọ. Ị makwa agbazie nwoke ahụ a ga-eji aje kpọta ma nnọọ. Gị kpọpụta ewu si ya bịa fezie nnama. Ewu big fool love ịnwere kọntraktọ ị na-alụrụ gị ọgụ bịa Mike Tyson na-ekpọkwadịrị ka ọ bịa lụrụ gị jikwa ma riele ya kemgbe 2 days. Love ara gbagbukwe ka nzupụ m n'iwe ọzọ ka m kwụkwụ gị ebe ọzọ. Idiot. Nonsense. Ibu ewu. Emeche best ni love. Nonsense. Agboro ọjọọ. Tata nwanne isi na gịnị na-eme? Ire mmadụ ibe gị mugbu ị ga-eri ya mmụọ. Ire mmadụ ibe gị mugbu ị ga-eri ya mmụọ. Dekwa ndị polisi ọsọ ga-emugbu. Ndị polisi na-abịa ọsọ ga-emugbu. Onye na-enweghị akọ n'uche ọ bụ onye mụrụ ya. Onye na-enweghị akọ n'uche ọ bụ onye mụrụ ya. So, Papa, ị gara kpọrọ m Eke. Papa. Nye bụ papa. So ị mazụ ya bụ papa. Abja mkpọ ndị Eke i deserve ya. So Papa, ị ga-akpọ ndị Eke. Yes. Nwoke m achọrọ ihe ugbu a n'ọrụ anyị. N'ụlọ ọrụ unu. Papa, ị gara kpọrọ m ndị Eke. Ya ka kpọrọ ndị Eke. Ị mara ifefa gwa gị ma eme ya ozugbo. Okay, nothing spoil. Nsogbu adịghị. Bịa. Gịnị kwara? Ka ị na-abịarị maka n'ahụ. Ịma na akara ka nwoke ma ji anwụ tombo. Ị mara ebe a na-agwa ya. Na-adụ njuba. Onwere kọbọ ịkwụ ego mmiri a na-akwụ na ya dị. Onwere kọbọ ịkwụ ego ọkụ latrik. Onwere even sanitation nke ndị law enforcement dị ka unu tinye iwu na ya. Ọ jụ n'ọma nkwụ ya. Na-akwụ ụbọchị ebe a ọ na-anụsọ ọgụ. Ibe niile na-enye nsogbu na ya dị bụ nyanwa. Papa, gị ka obi ga kpọrọ m ndị Eke. Ka m ga jikere Jikere gị pụta. Egbuna m oge ebe ahụ. Gbam. Ọrụ ego na-ekwu na ị nwere ka ịkwụa ka iji ebe a wee na-anwụ akara na tombo. Mma agbọbagharị n'ime mkpọkọrọ ụmụ ikolobịa. Egwu ile onye nwoke na ibi ya rabụ n'ọnụ.
nwoke na ibiara bụ na n'olu na omenụ metete nya ya apịtị ka arụ inira nwoke m mee ngwa hazi afọ biko ma so na-eche kikwonu m na-eche na mụrụ nka anyị esi nọdụ aba na-eme mmadụ na-esi mmụọ mana ekwesị ime ka mmadụ ke ka anyị esi nọdụ aba na-ewe sita na Oga, don't worry, Oga. Ose ba agba ọsọ ọ dala iwu. Ọkwa ya dị iwu. Onye bụ ife nji mụ ekwu. Ka anyị mbakwa ọsịsọ baa n'ime maka nwoke ahụ ike anyị na-eme na anyị na-echi ya aba osi azụ nọ pụọ. Maka ọ gburu onwe ọ karịrị ife na-agha aghọ mbekwu. Ọha ngwa gị na ya pụta ebe a ugbu a. Ị na ebe a ugbu a ngwa ya achọghị n'ụlọ ọrụ anyị. Unu mala ọlụ unu na-alụ alụcha ya ọcha. Ọgwụrụkwa nsogbu dị officers ife bụ na ọbụna elekwana anya ife ọ na-amụ ka ala ọkụnụ bịa nsogbu jiri ọfịsa so ọfịsa agbanarụkwa n'ịchọ elugokwafu na ụdị a oke elugo m okpukpe onye eze okwu n'isi agbamo ọtụka ma agba ọtụka nụ mba biko ọgwụ enu na ndụ Mosi. Mosi don't hear now. Okay. Hello. Mosi. Ajo anu le anya. Draft really easy. How much? 10 naira for one. 10 naira for one. No be 3 for 10 naira. 2. Otio. 2. You dey buy? It's sweet. It's sweet, see? You go pay am more. Oruwa. 20 naira, you. Hey, 3 more. Moses, you need 3 more penny, Maso. Tivere mo kwemo. Tivere mo kwemo. Bana hoge. Tivere mo kwemo. Moses, you need 3 more kwege. Yeah, tivere mo kwege. Itibere mo kwe kana. Tivere mo kwe kana. Mo ne tiri mo kwege. Ya, ne mo kwe. Ine tiri mo kwege. Moses, tivere mo kwe kana. Ide, asokwa soja. Ne mo kwe. Nonsense. Onwe ihe dịka mmadụ egomoru. Yeah, madam. Ebe dị ka ị na-aga azụta m orange ndị a. Olee otu m ga-esi nọ nga aralụ orange
atọ ka nọ onwe bekee o bụ problem m nụrụ tọ ya ebe na-agakwa asịta orenji gị ebe ọkwa ebe ọzọ na-aga asịta ka na awa tiche ebe ọzọ gị tiche ebe ọzọ make you talk am for English make I hear wetin you dey talk now. me na anụ Igbo ka ahụ maka ọ gbasara lee ka ngwa gị ichi izu orenji gị ebe ndị ibe gị na-aga asịta m gafete nga ụbọchị ọzọ gị nwere orenji na-adị mma ji mebie m ihu ị ga-ama ụdị mmadụ mwụ ị ga-aga ebe ndị ibe gị na-aga asịta onye ga-asịta negara ihe ga-aga zụọ ị ga-emebi where you come dey go now? You dey rake, you dey comot. You dey lick orange, you no pay. You want to dey comot. Pay me my money jare. Àwọn olè burúkú olòṣì. Wo fún mi lọ́wọ́ mi jọ. Ilẹ̀pẹ̀pẹ̀ ni wọ́n yẹn o. Ina àngọ́rin yẹn. My friend, what is wrong with you? Can I get some? Wọ́n yẹn jì bá kẹ́lẹ̀ àtàlásà kí wọ́n ní sún wọn kò ṣe é lọ́rọ̀ ìjà kìtì ní jẹ̀mẹ́ríkà o. Wọ́n dàbálí kẹ́ lò. He suck the first one, he no complain. Suck the second one, he no complain. The third one he no talk. Now we don't talk suck this fourth one, now he won't come dey complain. And my suck first. Pay me my money, for me la want me jare. I will you down now. He dey bring trouser. Le ka ngwa gị gente. I suck kembo, ma o mi ge gente. Ewu na-achọrị nwaanyị ga-ama ihe a na-ekwu sọkụ nke mbụ je na nke mbụ dị mma ọ dịghị mma sọkụ nke abụọ je na nke abụọ dị mma ọ dịghị mma sọkụ nke atọ je na nke atọ dị mma gị pụta na agbawazi ọna hapụ m na traza your orange atọ ụtọ ọ tara akị i chop kernel. Come. Now what if you are Taraki. Where the woman in money now? Who show you there? Where you there? What you show on? Come on. Do you make I ask you? Don't you suck this one? Suck no first one. Suck second one. You never bad though. You don't come suck food your belly. You come say it never bad. You go bam. What you sweet? Why you don't buy the sweet one? You don't do. Orange taraki is chop kernel. Orange chop kernel. Don't give on one naira. Don't give on one naira. You don't want sweet. You know say if you dey for the sweet don't do now. You get you onye. I go deal with you because of all this fuck up now. I go tell you say I be soldier for 23 Artillery Brigade. Umuohi. Ogu Shezaro Shagade Benile. That what is your name? Is he what? Let her go. Turkey. Ole, no fit Turkey again. Madam, I beg give me paper there inside that place now. Yeah, no get paper. Okay, wait till I get paper here. My aham. Have my kind of trousers. Aham also game. Mr. Osoke, man. You go pay me my money finish today. Yeah, not go leave you. Also game. What is your surname? So. I want money carpenter. I some maro there. So, and what do you hear, man? Can you say na carry benile? What is Gahan Nage? Okay. The father's name? Nam. Idelo also game. Also game Ubua. Ubua. I spell it good here. Ubua. Ole, don't go. Ole, what? Hey, come back here. Now you go pay me that money. You say you don't run. Ole, Tisalo. Now you go pay me my money. Wo, I'm not gonna leave you. Hey. You go pay me my money today. Now you make her run. You know say don't run. Pay me my money. Pay me my money, Johnny. Pay me my money. So pay that. What's your problem? What you I'm not gonna agree. You go find a come, yo. You go find a come, oh. Leave me now. You go find a come, oh. Come on, go find her. Not be a friend. Which one be my friend? Not be a friend. I didn't say na my friend. And when you come, no call your name. This one said him be Onyame. Which one we there now? Onyame and the police, which one good? I will make I take one. That's why before the gate, come on. You go take one. You be on your show. No, you can take them. Oh yeah, okay, go. Oh yeah.
Chineke ole mgbe ihe a ga-ebie? Ole mgbe ihe a ga-ebie? Mosi go dey go dey bana. E mo ko orange. Idiot. No the hypertension in a It's too much. They are here catching. Odogu ke. Ga woro cha pa. Na one mo ko be si chwa. Okwe. E bang na. Wa yoroma. Mmeri betna. E ba kam siri we so we. E se ba o gidi e na isiri ke. It's too much. E bupuru ngo ku negbe. Ana ma like to. E bu na ezugbo agafu. Ine saga. Criminal nke o de egu. No le mgbe ihe a ga-ebi. Nyene my ocean. Ya na money equivalent m. Na nyene my ocean. Ya money equivalent m. Mbo. Imanyezi yeri soy. Your ocean. My ocean. Na money equivalent m. Na. Ego m nwetara ebe mgbe m na-apụta ebe nwere gị hụrụ m ji. Kedu ka ise ka ume? Ogbo m side dị ebe ni sị na iji akwụkwọ orange. Why? Orange tara akị. Na. Gị jebere ebe ahụ onye gbubere awanya nwa na ya ṅụ mmiri ọkụ. Mgbe iji ebe anyị nwa na je si nwale ọwụ ya maka si ụmụaka ka eji ihu ga-emebe. Ego adịghị wa ọdịghị. Onweghị m ga-eme. Tata. Ihe a na-agbara ntị ada agba ya n'anya. Ejikwa m ego egwu nke ịmakwu na eji m ego egwu. Ejiri m ego egwu. Ihe nyekwa m my ocean. Ma ọ bụrụ isi kwado ihe enye m, o nwere ike ime ihe duru na apụ mbara. Maka m iji iwe oke su n'ọkụ. Nwoke m nọrọ ọdụ chekwa mgbe ị na-etikwa mgbuli ekwe ma ha so gị n'azụ na-abịa. Onye ahụ jiri oge so ga bụ onye amị. Ekwe m o nyere ya identity card onye amị. Ama akpọta ya dị o. Ka ha eri onwe ba. Anyị bịara ya dị. Mụ apụkwala. Ị ka na-agba ndị m esoghi. Wetukwo la maka mama. Papa nye mma. Machawa bi wa mugu mara ma ga fall e mo ihe kwesịrị ime macha ya kita o fall wa mugu Take wonderful. The kind pillar when they put for this house. Now wow, Oba people sabi to build fine house to God. What do you think say they look here? Okay, I sorry. I dey look this house just like that. I beg you, sorry for me. You don't finish. You don't finish with that. You don't finish. Me, Africa. Okay, I beg, no vex. I come from Ikoro Efanga, come to buy something for Oba here. I no come for look house here. You are from Ekota Fanga, come they look house anyhow for this town. Yes, okay. It is saying that so other people they look house anyhow for this town. Eh? You go pay your looking house fee. Abi you don't pay? Sorry, Oka. I never pay. Now we are in the time. Officer! Sorry, sir. I'm lawyer, sir. What did happen? This man got office or gas station to put money here question. So you want reach station before you go do the thing where you supposed to. You want each office before you go pay your looking house fee, eh? Okay. No be waiting I pay. I go pay now. Pay now. Your money now 150. But wait, you. How many house you don't look? Okay. To cut 11. Now only one I look. Oh yeah, your money now 150. Oh yeah, pay, give me money. Officer, I'm lawyer, sir. Relax. Make sure you don't look again. Go. Yes, okay. Go now. Waka. Give me go. No. My money not 75. Give me my 75. Give me my 175. Okay, go now. Gee.
I know, remember to collect the receipt from this Oka in case of next time. See this Mumu? Anyway, after all, na me cheat them. Na me cheat them. I look for house. I can't pay 150. Say, na only one house I look. My money there. 150. I know regret them. These people, Mumu, them be. Why did too much? Matter for they want to. Three much again. You come up. You come up. Yeah. Oyana kage. Agwa monya kaga wo mo. Ewu bozu yemu ato. Adam. Mano nwe no ka yesu je nwute. Efendi police no kundi police. Akwa e mana nsogbu anya la na. Na agwala m gị na onwe material chukwu ji kpụọ gị ọjọọ sokpocha gị rafu ụfọ ya. Ị makwa na sense ị kpụrụ na police uniform n'okpu ha shiba anya aka owu italala final. Nsị na nke a owu italala. Landlord m na-ekuzi okwu 3 months tata 3 months nsi elekwe 1 year jide. Mbese nye go 15 months. Nza do 15. Ma 17 months. O mekwa we ụlọ ya ọnụ. Ejo onye na ka na onwere side a na-ere. Ejo ku na gwa. Nya ku ga emoko na wezu ku prison ya nwere. Owezu ku prison. Nya bụ disturbance na enwu. Akwanu na anyị okwu prison. Amara nwuru dị okwu ogologo. Mmana ahụ fence ndị nga. Anyị ba je wee okwu ogologo nwekwa ihu dị mma. Maka ihu a na-emebi ihe. Ọntema. Ana ma anyị so n'ọbịa. Eburu ihe mere nwa gị. Go here looking house free. Look here. Nga ka mbido to wago ja maka chi. No. Buwara ya buwe yuto. Tie na square one. Rie ya mugu. Ade buwe bu aso na ya waranya. Eba ka mbido respect na ya jide. Na na bum. Afum traza bla. Ya ba na gate. Le ya jide tam chota sugar. Ya ba ma na gate. An chota sugar mo. Na ka mo na gate. Ana me le na gate ko wo. Dekwa ndị polisi yo ọsọ ga-emugbu ndị polisi na-abịa ọsọ ga-emugbu onye na-enweghị akọ n'uche ọ bụ onye mụrụ ya onye na-enweghị akọ n'uche ọ bụ onye mụrụ ya ọ ga-anụchakwa ya ọ ga-egba nkịtị mụmfụlọ Oga landlord, it be like say person no dey inside here. Mother no ever. Officer onye kwai. Onye nya na mmadu na-eme ife ma onye obu. Ya ka na agwai. This man na ala. In fact, afia ozo bụ nwa keme. Sigbu ogwe na asị. Oge nuchi oge mgbe anyị na-abata ọkwụ nụkọ na chi. Oge na ọgba na nkịtị. Anọ mi anọ. Ebe anyị na-akụ n'aka ndụ. Nwanne m. Onye ka nje ekwu. Si kusie aka ike. In fact, ọ da igba ụzọ. Ọ na-agba ụzọ agba ya. Gba ụzọ. Ose kesi gbawa ya n'ọmụ na. Gbawa ụzọ. Gbam. Ise ịgboke ụzọ. Egochie m ụzọ. Gochie ụzọ. Oga landlord, ị chọrọ ịchọ n'ọrụ? Short. Ọrụ akụọla. Gịnị? Ọkụọla. Kedu ife nke a pụta? Ebe na nwoke a bụ agwọ chi n'aka. Ọ bụ na agwọ ọchị n'aka unu nwee ike chiri ya n'ukwu n'unu chọọ ma ọ chiri ya n'isi ya bịa ka gị mee kedu ife unu bụ n'obi anyị ga-abụzi tenant gị nnọọ. ị chọọ ịbịa ibu mma chụpụ ya n'ụlọ nye gị ụlọ mana ị alụgodo ọrụ ịbịa rooms dị n'ibe rooms dị n'iside ị chọọ enye gị more rooms ma ọ bụghị ọnụ a ị ga-alụ ya unu ya chịlụ nwoke ma jedebe ya n'ebe ọ ya nọ teachie ya lesson bịa ya ịtarị dịka ntụ deserve ọ ife mkpụrụ n'ụgwọ okay good ma ụnụ ụmụanụ na-emezi nke a nyenụ m ego m n'aka na ndị be anyị si na ijebe iku nwa ije iku nwụrụ ime gịnị ị na so ịma na ụnụ ga-ana asịrọ m ụnụ ana na nyenụ m ego m
ọga landlord ị ga-agazi ọfisi anyị nụ adịna onye isi anyị fọ ihe ole ego gị mụ nwa dị ife a ga-abịa n'ọfisi a boy make we dey shine ụnụ ka mma na police na emergency aviva na bara ro ife ku tata ki wana ni mu na ba na no ife ni de nebe mu na ye me na ka nte chelu na mu achelu me ife no boda what ife ne all right okay Jehovah buaya irwe n'elu niile Jehovah buaya Jehovah buaya Jehovah buaya. Bia small boy bia good kedu bia ucha atula gị bia kegi Adama. Biko ke ụzọ m ga-esi aga ebe a na-eme crusade. Okay, ebe ndị band pararacha na-akụ. Nke o pararacha. Ai ma ndị band pararacha ndị na-akụ taa. Okay, amatala m aka ebe ha nọ. Okay. Igba street ebe a, Igba street. Ogologo. Ị ahụ ebe ụzọ gbara atọ. Ị ga-afụ pole ebe eletrik ịgbatụkwo ifu ebe pole eletrik da. Iru ebe ahụ. Ị ga-aka nri mba. Ị ga-aka ekpe mba. Ị ga-aka nri. Ị ga-aka ekpe mba. Ị ga-aka nri. Ị ga-aka nri. Gaza aka nri ị ga-ahụzi ebe ahụ. Ebe ahụ ka ha. Ị ga-ahụ umbrella. Jucha ebe ahụ. Mana ị na-achọ umbrella ga-achọ. Nwa m ihe abụghị umbrella. Ihe ahụ canopy tarpaulin. Canopy. Ma ndewo ka emesịa. Ma kekwana aha gị? Aha m bụ Odeshi. Onye Ụmụogiri, Ụmụnkwọ. Ahịara Mbaise. Nke na-egbu azụ ndị na-eso ụzọ Jizọs Kraịst gburu n'osimiri Galili. Ọ ya bụ aha m. Ka ihe na-agụ na skuul ka? Okay. M na-agụ Oxford English Reader, Primary 3. Onye m na-ekwu, asị m ka klaasị nọ. Okay, m nọ Primary 3. Primary 3. Okay. Ọ dị mma. Chukwu gọzie gị. Remain blessed. Bosa, kegwere onye bụ? Okay, aha m bụ Evangelist Otaki. Chineke. Otaki? Ivu aja n'isi? No, ha oge ivu aja n'isi. Ka emekwa iji afọ ndị mmadụ aja n'isi? Oge ivu aja n'isi. Evangelist oyakwe evangelist. Oge ivu aja n'isi. Evangelist oyakwe. Evangelist. Evangelist ka m. Awụ onye nkuzi. Okay. Keko ndị na-akụziri? Ọ bụ ndị community school? Mba, ọwụ dị nkuzi ahụ. Ana m akụziri ndị mmadụ ụzọ esi eje eluigwe. Chineke. Ọ eluigwe nke a? Ka ụzọ esi aga ya? O nwere ụzọ esi aga eluigwe. Ọ ihe m na-akụziri ndị mmadụ. Mana ime ụzọ esi aga eluigwe, ịmakwa ụzọ esi aga common crusade. Odeshi. Ka emesịa, God bless you. Saa, ụtọ m na gị wefu. Ọ na-achọ ofu. Smart boy.
Nala kude, ana mo nala kude we egwuregwu a. Asị nwa. Na. Vum gakwanụ mma karịa statement. Adịkwu ka ahụ ekwu. Adịkwu ka ahụ ekwu. Ọ ga-adị mma. Ọ ya gururu jiri kwu na aka ma isi ya akwa nwa. Ọchịchị ụzọ ya na dị ntasịrị gba ọsọ. Nothing sport nna ọkwanụ. Mmadụ lakwara ije. Okay. Inwere nye ya onye nakwa ụgwọ bụ Chukwu. Asị m inwere nye ya oge inwere nyenu ya ezobela ya. Inwere nye ya onye nakwa ụgwọ bụ Chukwu. Inwere nye ya ezobela ya. Onye nakwa ụgwọ bụ Chukwu. Praise the Lord! Hallelujah! Praise the Lord! Hallelujah! Pray! Praise the Lord! Hallelujah! Give God a clap offering. I said, somebody give God a hand. Now we are going to bring out our offering for blessing from God. Because God loves a cheerful giver. Because if you give, it shall be given to you. Because the bigger your giving, the more blessings you get from God. Bring out your offering now. Raise them up. Close your eyes. Because we are going to pray. Onye na Chineke anyị Jehovah Jireh, Jehovah El Shaddai, Jehovah El Sabot. Onye na-enye ndị na-enye onyinye nye karịa. Ya mere ana m asị gozie aka niile ndị a ndị weliri onyinye ha elu na onyinye nke ha jiri bịa. So that nke ị ga-enye ha ga-awa okpukpe iri n'aha Jizọs. Amen. N'aha Jizọs. Amen. N'aha Jizọs. Amen. Ya mere ime na Chineke anyị maka onyinye nyere anyị n'aha Jizọs Kraịst bụ eze anyị. Amen. Bring your offering and put it in the offering tray. Weta onyinye gị tinye n'ime ihe eji anaka onyinye. Egwu. Inwere nye ya, ka inwere nye ya ezobela ya. Inwere nye ya, onye nakwa ụgwọ bụ Chukwu. Enyi m inwere nye ya oge inwere nyenu ya ezobela ya. Inwere nye ya onye nakwa ụgwọ bụ Chukwu. Inwere nye ya ezobela ya. Inwere nye ya onye nakwa ụgwọ bụ Chukwu. Inwere nye ya oge inwere nyenu ya ezobela ya. Inwere nye ya You see the thing where it costs? Eh? Now what it cost? When no need Rap we go church. Leave church money. You no agree. Wait to Oluala. Can you hear it? I go wait to Oluala. I be no say at that time. At that time our wahala can start. Yeah. Hey. What's it because I'm make I tell you. Church money they different. Our problem they different. Chetapa. Nsogbu anyị nwere dị iche na ego church. Ị ga-ekwakọta ihe niile were ya bom n'isi mechi ọnụ. Ịmaghị. Lele onye iberibe. Itibori body ka ga-adọrọ. Don't French. Mosi. Thank you. Onye iberibe ama. Ya iberibe nke gị enwe ihe iji akwalify ya. Agwakwara gị ihe agwa mgbe ị na-agụ bụ ego chọọchị. Na gịnị ga-eme? Ọ na-eme ha na-apụ ara kịta. Mosi chere ihe gbasaziri ara ahụ kwụsị ya. Because ị nwere ike ị na-ekwu ara nke wee jigbo ara abịa mmadụ aga ama. Kwụsịzie ihe gbasara ara. Here.
kedu otu ị ga-esi lecha m anya ma eyi ego onye ara onwe otu m si yi onye ara mba chere shine ya anya gị gwa m otu a m nọ na adịghị m ka onye ara na-agba mba lee m onwe otu m si yi onye ara ehe na ọ dị mma tata isi na ara dị agba gị you very well man right yeah na ịma be na ịbụ onye ara slippers where your shoe onye yi shoe ya wo onye ara this is the beginning small time now you go pull off your shirt small time you pull off your trouser you put your trouser because you very opposite support you become a madman were nwa yo na-ekwu okwu ihe gbasara ara because ị nwere ike ịkpọgide ara nke wee ezigbo ara abịa ihe iji tụọra mmadụ ọhịa iji agha tụrụ gị onye si na ya wu onye ara chere ihe anyị nọ ihe awụ ụzọ ụwa ihe awụ ụzọ ụwa arapụ gị ebe a na arapụ gị ebe a ị nwere ike ịmata ebe ị na-aga ma ọ wụ ebe ị nọ yes now arapụ m ebe a straight why na amaghị ha m ebe m na-eje ma m ụzọ nụ ma hụrụkwa n'ebe m na-eje ịma ebe ị nọ mara ebe ị na-eje ọ ya wụ na ọwa ezigbo ara pụrụ gị kedu otu esi ama nke bụ ezigbo na nke abụọ any madness wey fit catch you still yet you go sabi where you dey go no be proper madness gị nwa na onwe gị na-akpọ mmadụ onye ara ngwa chere i chetara na ego ahụ wee ego chọọchị ị na-ekwu na m zụrụ na ọ na-akpatara aza gị ka m zogburu ya so aka gị dị na ya in short ara ebidokwuole gị sef yes ara enweghị ike ịgba m maka na asị m jee ṅụọ iyi na be fada m na-eyipụ akwa niile zọdụ ụkwụ na nkịtị bido aka na chejie Chineke si ọ bụrụkwa na ụkwụ m na aka m metụkwa ego mmetụkwa ego chọọchị traza gị kwanụ yes ole slippers gị ole slippers gị uwe gị mere otu ihe ọwa otu uwe ojii Chidimma na-adị Chineke taksa ị na-aza ekpere ọ mara otu ọ dị m n'obi ọnwụ ezuru ezu anwụ ọ na-agbafu obi so ara gbaa mgba gị qualify anyị bụ ndị ara nke ego ndị ara ego Mosi bụ onye ara nke obi onye ara ego Mosi bụ onye ara nke ego onye ara ihu gị sef inwe onye ara data ịhụna na ara ịfụgo ihe eji zi na ara enweghị union efukwa ebe a kịta ị na-eje ka anyị siri wee gbagote ebe a kama anyị ga na-aga one way ịga n'iru jiri bụrụ ndụ ịlaghachi azụ abụrụ ọnwụ nnekwa ka ngị nwa na-echigazi azụ kịta bịa ka azụzụ ka anyị si ebe a gaba ihe anyị na-aga ara dị n'iche n'iche nke m nwere ike ịwụ nke ụgwọ m ji landlord m nke ga-awụrụ ego chọọchị iji iwe onye ara nke ego tata bụ ndị ara nke mgbajebezi ebe a ka anyị jebezi ebe a emesịa anyị ezukọ ebe ọ ya bụ ejide ga-akpọkwala m aha ọ tata bụ ihe nna ya tata bụ ndị ara nke onye ndị ara onye tata bụ ndị ara nke ego ndị ara nke ndị buru n'ụka tata ka anyị si ebe a tata bụ ndị ara nke onye ndị ara onye tata nothing spoil nothing spoil nothing spoil and dustbin are here. Huh? Now who keep this wheelbarrow and dustbin here? Okay, all of them no go answer, eh? Okay, man. No, boy. Kede. Apkwal, ana ma bi ugbu a. Ọ dị mma. Tata ịnụcha gị ịchọ ezemoku, eh? Ịchọ ezemoku ugbu a. Ọ dị mma. Tụgharịa obi mapụta nke abịa kwa m ụgwọ ụlọ m. Tata gị ka m na-agwa okwu a. Ị ka na-agba ọsọ? Eh? Ị ka na-agba ọsọ? Ọ dị mma. Ịgbachasị anyị ga-echi ya azụ bịakwa m ụgwọ na. Kedu maka oke a? Oke a bụ enwere nsogbu. Ọ na-agwụ
Okay, bunka. Na kono manya. Ego. Bịa. Ya na nwa bụ tata ga-enwe uche. Ekwu na tata ralụ m ego m. Ekwenụ nke ọ rapụrụ m ego m wee pụma. Ọ machakwa na m ga-abịa. Ya na tata ga-enwe uche. Ya na agbụ ya nkịta ọ ga na-eme ọfụma ịnụkwa. Nke bụ na ọ gbasara m ego m ya. Aga m ewere ya nụ. Tata ijesia nata ịbịakwa nke fọdụrụ. Ego n'ụdị ego ọ bịabịalụ nka bịa were ihe. Ọ dịka ego ndị polisi na-anapụta ego n'ọbụzọ dịsa. Ya na ya ego. Tata kpọbazie ịgbasịa ị ga-iwetalụ m nke fọdụrụ. Iwetara m nke fọdụrụ. 1, 2, 3, 4, 5 puku naira abụọ. Unu abụkwa na ole ndị? Ole ndị unu bụ ka ebu na-achọ na kọmpandụ? Anyị bụ ndị nze. Ndị nze? Mbanụ. Ndị nze m matara dị ntakịrị nwecha ahụ ọnụ dị obere, Mechie ọnụ gị. Ị chọla ịma? Anyị chọọ anyị apụta ka ụmụntakịrị. Ị chọọ anyị apụta ka ndị okenye. Ị chọkwa anyị apụta ka ndị mmụọ. Mba. Ndị unu nọ dị mma pụtanụ ka mmadụ. Ndị nze abịakwala n'ọdọ. Kwụrụ ofe ebe. No shaking. Kwụrụ ofe ebe. Gịnị ka ị bịara ime ihe a? Unu bụ ndị nze kwesịrị ịma na tata ji m ụgwọ ụlọ nụ kemgbe echi. Faka kwụrụ m ụgwọ ụlọ ya ka m bịa ịnata. Ego ahụ kpara aka dị onye nwe. Ọ wụ ego nnu. Ọ wụ ego gị. Mana ịbụ onye asị. Asị gị. Ekwuru gịnị? Asị gị. Oke ọ dịkwa n'obodo unu. Enu. Okenye dị ama na okenye ukwu ndị nke nwere afọ n'ọcha nwa. Mechie ọnụ nwoke a. Ikwuola nọnsensị n'ọnụ gị. Yes sir, I agree. Ekwere m ekwe. Ịbụ onye asị. Yes sir, I agree. You are a great liar. Yes sir, I agree. Ekwere m ekwe. Yes sir, I agree. Ekwere m ekwe. Ihe matakwa na ịbụ onye osi. Agree, ekwere m ekwe ma unu hapụ nnu. Gba mmiri ọkụ na nsọ ọkụ. Ngwa, come on, lie down. Ngwala ya. Makpuru n'afọ gị. Ndị nze unu abịala ọzọ. Makpuru n'afọ gị. Ndị nze ma lezie na ihe anya lezie na elezie. Ọkwa ịma ihe na-eme onye oshi. No, this one I don't agree. I don't agree that one. No. Ngwa. Nye m ego ahụ ịfa n'aka. Tinye m. Yes sir. Well. Hey! Or not. I agree this one. I agree. Ị na-ala, ị ga na-agụ egwu. Ị ma ihe ị ga na-agụ? Mba. Abụ onye oshi, obere kọkọ. Nne m bụ onye oshi, obere kọkọ. Nna gị ọbọkwa nna nke m nna nze. Bụ onye oshi, obere kọkọ. Gwa ya. Aga m ego agụ m unu kwela wa. Ị na-agụ ya, ị na-atụ onwe gị aka. Ngwa. Nne m bụ onye oshi mbelekọkọ, nna m onye ori mbelekọkọ, ụmụnne m ndị ori mbelekọkọ, nna m ndị ori mbelekọkọ, nne m ndị ori mbelekọkọ, nna m ndị ori ụmụnna gị ndị ochie mbelekọkọ, ụmụnne gị ndị ochie mbelekọkọ, ụmụnna gị ndị ochie mbelekọkọ, ndị ochie mbelekọkọ. Gaanụ, nwoke unu gaanụ. Tata ihu ihe anyị na-eme n'ụlọ a ejikwara njọfọ na ọgụ. What do you mean? So
So Mosi asị nọ na ọwa ezigbo ara akwadole if na the main proper madness one catch me. So you go leave make madness don't catch me, eh? Means what? What do you want me to do? No. Tell me better. What do you want me to do? Eh? So if madness won't catch you, make I go say, make you not catch tata. Emba rapron tata. How crazy boy you make? Mosi the wicked. O dole manya na the wicked. Chineke abikwa n'elu a na-eme mistake. Ịhụ na onye ọbụla Chukwu kere kechati ya keleg o nwere reason. Ke kwere fort nwe. Mba ke keleg gbazi keleg gị kecha gị ebe a ga-abịa tata isi ga-ebu ibu ka ewu na-atụọ gị na scale ịkụọ 60 naanị isi ga-akụọ 50 o nwere reason. Chineke kechara gị dee gị wickedness n'ahụ mana amataghị m. Thank you. Mụ the wicked. The wicked. So nna n'ụdị nsogbu a sị na ara agbaala m echi gị ji ọzọ hapụ bụ otu ahụ. Chineke ekele m gị aga m na-ekele gị ruo ogologo ụbọchị ndụ m niile. Maka Chukwu maara ọ maara ụdị mmadụ ewu mara udo obi ị nwere ọkwa n'ihe o ji mee ka ara agbakọta anya abụọ ọnụ. Ka anyị gaa were ego ndị chọọchị gaa nyeghachi ha ka udo dị o. Make we carry church people money go give back to church people o. Maka ezigbo ara ịgba mmadụ maka nke wee ezigbo ara the main proper madness don dey come. Nke obere ara ka ị na ịfụrụ ọ na-eme gị n'isi ya nke bụ ezigbo ara na-abịa ọnya ka ị na-aja amụ ibe na. Kezi isi enyi mụ na ga abụọ na-eme eme. Kedu ihe ịchọ ka what do you want me to do? Kedu ihe m ga-eme? Nke gosiri na anya m ara abịago gị n'arụ. So ị deserve tata na gbara o. Onye bụrụ ya dojide ya o nara ebidogo tata na gbara. Tata na gbara. Onye bụrụ ya dojide ya nara ebidogo tata na gbara. Ịgụcha gị gwa m. Papa ya ka ị bịara. Gụwa gị gụcha gị gwa m nọ. Ngụwa. Tata na. Kedu ihe ị nwade ya? Mosisi ego ndị ụka agbaala gara. Mosisi ego ndị ụka enwela ya nụ agbaala gara. Mosisi tata na gbara. Dojide ya o nara ebidogo tata na gbara. Onye bụrụ ya dojide ya o nara ebidogo tata. Ala dị gị nso. Ala dị gị nso. Mosisi. This man na-atụkwa ụjọ. Iri ihe na-ahụ n'ara. Mosisi ego gọwazi ebe ahụ onye ara. Tata na-agbara. Onye bụrụ gị na-ejide gị nara ejide gị tata na-agbara. Tata chere nụ. Bịa. Nothing spoiled. Tata, on this side, open the door. So, Tata, you told him my pulls out where? Okay. Now your body go tell you. Gigo Kanjo. And on it. Ebata. A chalop a man on a beafuani. Imanka. Imawanijaibo. Ndinochi. Nenaqua. Emete, you go come see us now or later. What? Chop money, eh? You nwekwara shame. You nwekwara shame. Ịma ihe na-akpọ shame. Lee ihu lee azụ. Jụọ onwe gị onye nọ n'ime ọhịa na-arụ ọrụ ugbu a lepụta anya nwee na-eti ihe a. Ọ ga-asị na isi dị onye ahụ mma. Kedu ihe kwụsịrị m? Achọrọ m na be m. One, ka imechite ọnụ gị n'ime ọhịa anyị na-aga ebe anyị kwesịrị ị na-aga. Ọ kakwa mma na anyị mere ihe ugbu a si n'ime ọhịa pụọ. Ihe gafee ofe atụọ ya aka. Ebe isi ka anyị ga. Ka anyị gaa na chọọchị. Ka otu ọbụla anyị dị, ka anyị gaa na chọọchị. Chọọchị?
chọọchị iriri ego fa ka mụ na gị ji anyị gaba. Lezie ka m gwa gị ihe gbasara ihu na iri ego chọọchị ahụ kwụsịzie ya. Kedu nke bụ na m riri ego chọọchị? Akpa m ego chọọchị aka. Mana by the way, anyị na-aga dị chọọchị. Anyị ga-aga chọọchị. No slippers, no money for pocket. Ka anyị gago ịma na Chineke anyị nakwa na-efe ọ maara mkpa anyị, ọ maara obi anyị. Chineke gaji ime ebere nyere anyị aka save anyị from ara maka na ike ara adịghị m o. Bịa ka anyị na-apụ apụ. Nnukwu nnọọ Chineke rie narịrị nnukwu tata ịkpọzi nnọọ chukwu otu a ka Chineke wesi arụ ọrụ ebube ofu ntaba anya. Mosi bịa ka anyị pụ. Mosi bịa ka anyị pụ. Ka anyị na-apụ. Asị gị ka anyị pụ. Anapa gị na-agashi ike. Ọwụ m na-apụla n'ihu gị na-apụla azụ. Mosi. Thank you, ladies and gentlemen. The chief launcher. I must say that I'm very happy the way the PTA meeting today is going. May I now, at this point, call on the principal to please say something. Heavy principal. Thank you very much, Mr. MC. Mr. Chairman, cum Chief Launcher. Dependable co-launchers. Our distinguished ladies and gentlemen, I thank you all. Mine is not going to be a long speech. I feel highly honored by your presence and company here today. And I must confess that I am very happy for the moral and financial support to sports development in my school. I therefore urge you to continue, as your effort is not going to be in vain. May God Almighty adequately reward and bless you all. Thank you very much. Another round of applause for Mr. Principal. Mr. Principal, thanks very much. Thank you. Ladies and gentlemen, the die is cast. May I, at this juncture, call on the chief launcher in the person of Chief Okote Oburu. Nkita Talapwanya no one of Umogu. The chief, please. May we put our hands together for you. Thank you very much. Ndibai kwenu? Yeah. Ndibai kwenu? Yeah. Yes, I thank you very much because you was here. Yes, everybody was here, and it is a joy. Now, this is donation from Parents Teachers Association. And without no waste of your time, I am donation 50,000 naira. Wait. Like I said, I donation 50,000 naira, including my wife. Not for football, not for any other game, but at least for sport. Yes. Darling, my dear. That sport you said has an S. Hey, Uchimo, that is true. You know, I forget them. Okay. Yes, ladies and gentlemen, please, my law refunded me something. In that my speak, I forget to press. So MC, you know how to fix them. So when you put S, you know what it means, eh?
MC, are you with me? Yes. So it is now sport plus S. Please, may we still put our hands together for the chief launcher? 50,000 naira is not 50 naira. Please, have we put the S for the chief launcher? Yes. Good. Having pleased the chief launcher, Thank you. Pray the chief launcher to please give us his closing remark. Thank you. The chief launcher, please. Thank you. Yes, Olweno Mume. This is the time for action. And all of us was here, so from the beginning, it will happen today. Now, my able MC speak. My able headmaster spoke. Now it is time for me to spark. What do you mean? Yes. Because MC, insult yourself. MC, insultation yourself. I said insultation yourself. No! You speak. You spoke. It's time for me to sparkle. It's all right. Chief Okota, you can go. What do you mean? No! Insultation yourself. No, we are sorry. Hey, you spoke. You speak. We also spoke. We are sorry. We don't. Hey. Bring 500. Ngwa, kechere m nke a kechie ka m wepụta ndị nke agwa kechere m nke a 8 ka m họpụta ọzọ anyị kwuru 500 machịrị 500 che mba ikwu 500 why go sell am 18 naira? Ego mi on. That is so the better. I'm going to show you to again of 18 naira. Ina to for long cap one. Why you actually 65 naira? Nekweru nke a nchekwa na ọ ma ya shu. Ge bia na ekwe m 65. Isa, you go Jamanu na awugo ndị afia. You 500 chega. Na awugo ndị afia. Anyị sị ka anyị nwa. Nchọta ịbụ onye iwu ọkụ. Ịdị nwere. Check I give you 500, 1,000. Go with that rag, be a clean. By each child, on a China shine. With them, be a shiny. But when you're no able, and go with them, be a clean. With the rag, clean. No, I go more. I go more. Yeah, what I go more. Two mother walk in the clean. Sure. This kind of driver I never see. You drive left, you drive right. Here you won't go. Oh, for this kind of driver, I don't know for himself. Waiting on a no me self. When I don't say clean up them, I be when I want make them catch up. My hand no do. Don't mind them. If they catch me now, and I go from me go station. You must say we time to put for you. No say today na sanitation. You time to put for road. Now you want park. No. You want to wear a motor. You don't get ready for the house. Now no say sanitation. No go no.
Until that time, who no go know. In fact, it be like say I go drop here. I no trust you back people. You know whether you will do plan for people to take us. I don't drop you. If you want drop, make you drop. You get Bama too much. I beg it. Okay, driver, that one no be problem. Okay. I go pay you. I beg you, go, Jerry. That man I'm not looking has for you girl. Move. Masakwana looking has for you. Who knows in server? Second, obey rule talking. Get the mother money and Mbili some common sense. You must in your towel clean up. Move work area work. Clean up. Mugu clean up. Case step in Ema step on the police. Move where move. Catch we who. She gets wage bobeke. Move Mosi. Hey, stop there! Where do you go? What is your name? Where are you from? Okay, sorry. I man. Oh, this man again. I sorry. Okay, sorry. Officer! Yes. Sarge. Not the same man, no. Not the main man. What did they talk now? Okay, I never talk anything. No. Leave him now. You go talk something. Okay, waiting I do. I just the pass. You just the waka like saying that your father get to all this place. So you know, Sabi said today na clean up. To cut, okay, no. I sorry, okay. I no do clean up. I no. You are going to station now. Oh yeah. If I know, made the bury me with my teeth to cut 11, okay. You are going to station now. Okay, I know one go station. Okay, I know one go station. I said, follow me to station. If I pay, may I pay? Make I pay now. Officer, I go pay. Sarge, I don't see this man. He be like be troublemaker. Allow him make it settle here. Hey, settle here. Thank you, guy. Have you one go station? No. I settle. Okay, thank you. God bless you. Now, how much I go pay? 200 naira. Okay. Officer. Yeah, surrender. Yes, sir. I don't pay. Okay, thank you. Wait. Hey, look. They talk to you. Okay, they talk to you. As you don't settle now, make you just find somewhere go do clean up. If we catch you, the main cash. Yes, okay. Thank you. Wrong. Okay, thank you. Nothing spoil. Chineke anyị nakwa da efe dị at least anyị adịla anjidegodo ego nka gebi na-eti ya ịhụla at least anyị adịla sure onwe ihe Chineke na-apụghị ime. Hey! Ya bụ na ihe a na-eme agbụrụ unu n'ọkọchị ebidokwa na ngwa. Means what? Kedu ihe nke mean? Ị na-eme ka onye isi adọrọ m. Kedu ihe esi gute ego wayo ego gị natara mmadụ na wayo were ejebe n'ụlọ chọọchị jenye Chineke. Eche m iji okwu. Mba m tinye na efere collection ya dapụta. Mba kọwara m otu anyị na-esi eweta ma ndị a na-echi echichi ma ndị nọ n'ihu chọọchị ma ndị a na-akụrụ aka ndị a na-etu aha ebe niile dị ime otu ha si eweta ego ha. Mba saa m ya otu niile ha si enweta ego ha na-ekwu ya kama anyị ga-anata ego ka m gwa gị otu ọbụla ego si bata ọya ego ịhụbe n'ihe dị iche ebe ọ bụ na anyị enwetatụgo obere ego ka anyị jegodugo akwa ọzọ yirikwara na ọwụ naanị awa akwa ọzọ biko bịa ka anyị gaa chọọchị anyị na-aga ka m ego ọnọkwa ya mmuvu je tata mkpachi aka m na ịhụ na akụ na-esi obi ike mana nwoke bụ ịjọ nothing spoil nothing spoil mala ada mala onye Hausa
I do. How everyone from my local government? Everybody, they fine. Wow. Yeah, Kaswa. Alhamdulillah. Wallahi, business are the dress most. Oh, thank God. Yeah, we sit down. No, no one sit down. Yeah, sit down. I sit down. Hey, my sit down. Hey. Okay. This one aquarium for bag. No problem. Go. Ah, you well though. Now small hungry they catch him. Hungry go. Hey. Man, I beg. I get small problem. Oh. Problem go. How much you give me small money? Man, I take give picking food, make it chop. This one aquarium for bag. Okay, I will give my people money. The problem I don't get about money. Man, why they talk like that, eh? Hey. Man, I beg. Hey, I go dash you for money because I love you for plenty. Di mala, onya usagoro. Di mala. Hey, da. Thank you. Who's I go come make a drop for jiggy? I'm like, she said Jimanaka. Every time I Jimanaka. What's my Jimanaka? I don't mean bad though. I say I hope picking for hand. Mala no verse. The mala. Mala will go see after now. Wow. Mala. Ada. Confession huh? Confession maka time ka m na-ekwu confession ị nwa ndị mmadụ ji megide maka mmehie ndị mmadụ na-eme ka na ahụ ibe na ọmekata efe fada jere esiri mmehie sigide esibutekwa ọnwa ọzọ madam onye gị na-agba aka madam ole ndị a onye ka gị siere 200 naira bụ nke ahụ 200 naira bụ nke a ka isi awa ya si na wanye na 2050 ngwa manyere m ụzọ ịtọ bịa madam biya ndị a niile akwa ndị nke ahụ gba tichara ha niile kedu ka ị ga-esi na-ekwu okwu ụzọ atọ ego ole nọ anyị ji ego ole nọ madam ọkwa n'afọ nke na-eta madam gwanyere m ụzọ ịtọ do ụzọ ịtọ ka ụzọ ịtọ ndị 50 ka ndị 20 madam okwesi 20 naira wanyere m ụzọ ịtọ madam gee ntị ọmụ na-akwụ ụgwọ tire ya ofu madam tinyere m triplet ndị nwanne ya unu chọrọ mami ya nke a ma nke ego ni chọrọ ma nke ego ni chọrọ wo ni chọrọ ka triplet gị ya tiri nke 20 madam hapụ wa ngwanyezi ya triplet triplet onye nga madam biko tire m ofu ọ gbasaghaghị nwoke ọkwa na eri gaskiya nwata nakwa ata akara nakwa ata ego ọ karịghị otu ahụ madam bebe na-emenu a na-abịanụ ọbụbụ ka anyị gbagide na nke mgbagide daji madam ị na-abịanụ ka ị na-abịa ebe nwere already made ịmana enwere already made ya mgburu ekwe ngwa na ya madam esi ụzọ ịtọ dị ihe nke onye nwe madam wetana imezi iji nke emezi madam wetana hụ na mmezi ji na ngwara okwu tupu nne na nke a ndị obere ị na-enekwa anya na efere gị abụ onye ama m onye ụdị mmadụ a ọzụ igbo ụzọ ọ ga-achọkwa mmezi onye azụ igbo ụzọ ọ ga-achọ mmezi igbo gị ka m ga-achọ mmezi ihe bara mmadụ na ọbara na-apụ apụ mmadụ na nkwebe mmiri ṅụọ ọga kedu nna ka ego imere anyị na-ata ji imegodi ihe anyị eme ego m ka nchọ ihe ọzọ ga-eme biko esi gịnị madam tata ọgịnịzi ọgịnị ya kezi ka Jim si finish nke ya na multiply hey oji a ị na-ezu ọ dị gị n'ọbara dị gị n'akwara wee dị gị n'ume ị need serious deliverance onye ụfụ obi nwoke mmiri ihe ka anyị pụọ ebe a na time adịrọ ya madam anyị mmiri ka nkwụ aka don kweba na nyuma mmiri ebe a nne ke na nyuma mmiri ebe a ekwenda agbala ọsọ ke kunu si hapụ ha unu akpọ m unu hapụ ndị mgbe ọsọ ọ mụ na-ele
Ndị onwe ihe ọzọ kọsịrị ihe ọjị nwaanyị ahụ. Ihe a na-abụ eme mbife ọjị nwaanyị ahụ. Ijikwa n'ego ọhịa. Ka ijegodo na-eje nne, ijegodo eje. Nke ebe ị na-aga ebe a? Ka ụdị ihe dị ihe nka? Ọga biko, anyị sị ka anyị mara anyị chọrọ ịma toilet na nso. Ka anyị mara ego ole eje. Mamịrị 10 naira, nshi 20 naira. Mamịrị 10 naira, nshi 20 naira. Ọga, gwada ya ezigbo ọnụ ya, gwa ya last. Ka ya anya. Nso 20 naira, mamịrị 10 naira. Ọga, ka anyị nye mamịrị. Mamịrị 10 naira. Nya ya tishu. O jikwa tishu eme gị. Ọkwụrụ si nna anyị. Okay, mistake. Mamịrị ka anyị chọrọ. Mistake. Mamịrị 10 naira. Ka anyị gawa anyị. Ya dị ọ bụzikwa sọsọ mamịrị ka ọ na-anyụ ebe a. Ị ka na-akpụ ya zip, taịm mamịrị aga na mma ebe ukuku na ọda nsi level. Ọsọ unu na-ebiri ebe a. Okay, thank you, sir. Okay, thank you, sir. Chere mụ thank you. Ọ thank you kunu ga-eji wee kwụ m ụgwọ. Ka ọ thank you bụ m ji ebe a jeta banshi. Gaa nụ ntị, ego unu bụ 20 naira each. Ebuku m na ọda nsi level. Kekwa nke wu 20 ihe anyị na gị kwuru akwa mamịrị. Anyị agachazi pụta gị sikwa nshi ọgụnwa ga-eje tinye na level. Nke anyị chọrọ inye ka o ji buku anyị ya. Onye buku anyị bedina. Ego unu bụ 20 naira finish. Jiego ne ka mmadụ tara kama ihe ajụ mmadụ jiego ne mmadụ tara. Ọ bụ na ntazi eji 20 naira. Nye ile agbakọta 40 naira. Ọ wụrụ gị nwe ga-akwa m ekusigo. Wonderful. Ọsọ unu taa ji 50 naira. Nyụọ nsị 100 naira. Ọ gbasaghị m. Piripiri niile ọ gaghị enyere unu aka. Ihe mma bụ na ebuku m na ọda nsi level. Ọsọkwa unu jenu mechia mmiri ma nshi unu nyụrụ. Nke ahụ enweghị uri gbasa m gwa m na ụgwọ m na-eje. Ya polisi si 20 naira ka mmadụ si ebe a. Ọga ego gị jide. Lee. Good, anabatana m 20 naira nke a. Ụfọdụ 20 naira. Unu kwụ anya bụ na anaba. Ọga short anyị akwanyela gị ugwu ahụ too much. Ke na mmadụ bara ka onye ọma nwere nsị so mamịrị mere mistake mepere m. Ọkwa ngwara ụnụ agwa. Agwara m ụnụ agwa. N'anya, ọga anyị akwa igoro gị ugwu. Anyị akwanyela gị ugwu. Anyị akwa igoro gị ugwu anyị nwere ike kwere. Mana ihe na-agwa gị efuru ebe ihe na-arụ ọrụ. Ebe a ka ị gara anyị nsị. Ọsọkwa onye bụrụ na toilet jere Lagos sụrụ akpa gị ebe a bịa. Ọsọ ujekwa Enugu sụrụ akpa gị ebe a. Imekọta nwa jee obodo ebe ọzọ jee nyụọ nsị na-abụghị ebe a. Eziokwu ka m na-agwa gị ma akpachie gị ike. Kpachie gị ọnyụnyụ mamịrị. Arụ na-esili ka m na-agwa kpachie gị ọnyụnyụ mamịrị. Ị na-egwu egwu. Ọga Mosi, ka ya na-egbudoro gị ebe a. Ọga isize na anwụ sozo anyị na ụmụ arụ ndị ọjọọ. Nothing spoiled. Tata one name obogini name. Nothing spoiled. Osisi one name obogini name. Nothing spoiled. Tata one name is in obogini. Nothing spoiled. Osisi one name. Every day. If you should finish, come out. So I'm going to do it. I'm going to work home too. You give you go home. So I'm going to be a room. I'm going to trust to after my husband. Look, hey, every day for the thief, one day for the owner. I said the man no well. Hey, na paralysis. I'm ready for the hour. Ego for akalo kura la de for ma.
If to say you were, If for sabi the difference between Veron and Veronica, you know well. Did they shoot anyhow? Sorry. I'm telling you. Go and do Thanksgiving. Sure, get your testimony in a church. I want to know the gift. You don't die. You'll never be sorry. I'll kill you. Somebody complete. It will not dead man. Wait. What did happen? Cheleno. Nonsense. I'll kill you. Waiting there. Can you put the plan together? Eh? Emma Honya, get quick. Lonya Mones, and I took Mamma Monya. Oberkanga walking about Sonia. Eh? In your way go boom, come back, so you are way go boom. Eh, what a that's my baby. Now, what go? Baby. Look at that. Back to Sandra Biko. No, idiot! Coward, the kagi. Oh, your babe. Oh, your babe. But I'll bring him now to one in Naga and I'll try in America. Oh, no, idiot. I'll be here making me working on your say. What happened? One, my name, Madam Abdullahi. I come from Secretary State, Ajipo. This somebody every time I go work, I go collect for money, I go collect for cigar, I go collect everything. I go collect for gold. Why? I don't think about you every time. Why? What's your matter? Why? This I go collect for money. I go collect for cigar, I go collect everything. When I tell her make you pop, I go tell her Ejimanaka. What's my Ejimanaka? Well, like this, but I they come here, they collect mostly. They come here, they collect money. They collect money. He go collect. See ya. He go collect everything. Go. Every time Papa has make a do Pabuna. I go tell me Ajimanaka. Every time Ajimanaka. What's about Ajimanaka? Okay, they collect money. But if you say make you come for Jigiji, you go say Ejimanaka. Ejimanaka go. Ejimanaka. This one be the one. Mugu. Money we him is really. Kai Jesse discharge Ego. Leo Yugu Kebu. Hey, Mugu was a Nelu Gary. Aboki. Wait. I'm not going to not Diana was. I'm not going to Ego. You can go. It's now. Look at come go outside now. Come go. Go here, Medonia. Let him what I can about Ejumanaka. Yeah, I think Cabo upon Manaka. Aboki. Wait, you like them? You were. Now, my sister. Yeah? Now, our sister. Go for you, go wait for me. Go kitchen. Now, my sister, you. I'm there. No, get up, Ruben. Like that. Get up. No, get up. You never reach like that. Get up. So, if you want money, carry and give you for hand. So, under one condition. What is the money? How much? That's a price. Last card. Where? 500 naira. 500 naira go? You know cost. 500? Yes. For myself, I marry for 15 naira. 15 naira gaskia. 50. 500 as 50. 15 naira gaskia wallahi 500 bacha. Okay. 15 naira. About 500 naira. 15 naira gaskia. 15 naira or the girls one of 15
Okay. So. No problem. Tata eche mu yare welitekwu aka. Na-ewelite aka onwe gị nwere oji. Hey, Gasi. This one na GCA. This one na Okada kwo. Okada 40 naira. Okada. Hey. Gasi. Come again. Come na apị mmadụ ego apị na. Wetekwu. This one na for Okada. We go bring am come. Hey. I will bring am for today, go? No, we go bring am tomorrow. Tomorrow, go? We'll bring it. Tomorrow. Let's see why. Tomorrow. Hey. You praise onye na akpọ nwa. Mother, I hope about here. Yeah, here na your shop. Na here you dey live. Ngwa we dey bring am. Okay, 500. Ka we tell change. Kiri na ngwa nye na. Nothing to Nothing to Tata jabene come Igbo. Gịnị ka ị na-eti? Obodo ọsọ gbara gawa iru oge ba fada. Eso nya gwara m. Ịma na igbu oge fada nwere ike na. Yala. Gị na-aga dike. Ịma na nwere ike ibu. Ị na-aga dike eji mọzụlụ ehi ụra. Ejighị mọzụlụ ehi ụra. Ejighị mọzụlụ ehi ụra. Tata ọgụ ka na-aga elu. Ihe nji ekwu bụ na ị nwere ike ije kịta ọ bụrụ na fada ya na-aga. Ọnya ka anyị ji ekwu. Ya. Mana tata bịa ka njọ. Ka njụgodo. Ewe na iwe. Nya orubeghị mgbe ị ya ana nnọọ be gị na ya adịghị. Lekwana this man o. Ohi ikwo gị kwụ. Anyị nakwa na-aga gị jụọ m ya gị na-eme. Ihe ikwo kwụsị m na roundabout gị jụọ mgbe ị nwere plan. Kwụsịzie eji m ihe gbasara ịla ya adị m. Ịmakwa na ụwa na onwe ihe ọbụla aka m mkpa ugbu a karịa confession na. Dada, confession ị na-eje kịta ọ karịrị ego niile ọ ka mkpa karịa ego niile anyị fọjuru akpa gị. Amakwa m kemgbe ị na-asị m gasi ike ọ ka ị mara mgbe m ga-ewepụ ego lie n'ala ebe m abịa bụrụ ya. Hapụ ihe nke ụwa legide anya naanị ebe Chineke nọ ego wụ ihe nke ụwa were obi gị ibi na iru ebe ahụ sefụ fada jụọ anyị ajụjụ confession si ya 100 naira 500 naira 100 naira 20 naira maka ego gị niile nọ n'ime ego ị na-anụ ya ego ọkwa confession. Yes. Eji nwa ya ajụ ele confession nke ihe ebu ụzọ ya eje kịta ị ga-ebido ịkonfesi na ego ndị chọọchị ibuga ka ị ga-akọnfesi na ego ị napụrụ m ete ka ị ga-akọnfesi na shu na mụ na gị gba ebe a kịta abụghị mụ na ya enwe anyị izuru ezi n'ọngụ zutere ị ga-akọnfesi dị na ego ị napụrụ nwalam onye ugwu kịta ya nzu ndị ike ihe ju akpa amachie ya ọnụ St. Moses ewo onye nsọ Moses zanụ m nọ ma azaghị nna m ma azaghị m ruo na nke fada masị ya fada mekwara m ka naanị otu mkpụrụ mmehie ka m na-aga ịgwa fada even agaghị m agwaru ya ahụ n'isi fada ọ na-agwa m nke ya onye gbasara ego ndị chọọchị a ihe m jikwa na-agwa ya ahụ agwala maka ihe a na-ekwu na ara agbakwara chibiokwu onwe gị n'ọchị tata ị ma na nke bụ ara na ọ bụrụgodị na ha gbagara gị na ndị ọzọ niile n'isi ọsọ ego anyị jere chịrị n'ụlọ chọọchị agbawago gị ara biko ejikwe m Chineke rịọ gị kwụsịzi okwu gbasara ara ahụ ebe a ugbu a ekwụsịzi okwu gbasara ara ahụ ebe a ugbu a osi mara nke ọma na onwe ihe ọbụla m mere n'ụzọ a na-awụ mụ na gị so mee ya mba ana m afụ ka ị na-eme mana o nwebeghị nke ntị iri aka nsoro mee ị nọ na-ele mma na-eme rịbakwa okwu ọnụ gị ama nakwa echeki maka mgbe ọ ga-eru mgbe a ga-ekewa ego chetakwa na onwe nke iso mee n'anya ka ị nọ na-ele m ị na-ele m anya ka mba nsịkọs na egwuregwu bụrụ ha nke ichife aka na-aba azụ na ya nọ ha ya ọ bụrụ ha nke gbasara ego a ego m a mmiri ama mba ya ntị ego m ama mba ụwa peni sese ọwa tenkọbọ ihe dị n'ụlọ efe apụ mbara nke bụ eziokwu ka na-agwa onye mma ama asị nọ m emetụla m ya ebe aka ebe ọjọọ na ọgbakala ihe eji ego gwusa m egwu Judas bịa ka anyị gawa ebe anyị na-aga biko bịa Mosio ihe a dịkwa ka ihe ọrụ odu nwaanyị baa kedu aha ya Madam 1010 hai asị nọ ihe oge confession agara m ya baruo di ya enweghị anyị mere anyị aghara ịchọgịdị 3 bottles gị ṅụọ under guy wee ọkwa amugu ọ da egwu
onwe ihe mere ka anyị ghara ịṅụ ya na-aṅụrị mmanya fụ na ibido rie shọpụ. Gịnị mere ndị mkpụmkpụ a ji esi na ndị mkpụmkpụ ka sensi jere nye ụsụrụ. Yes. Na onye ọbụla adịghị mkpụmkpụ ya mara na ihe kwara ya. Ka anyị nwa ugbu a. Gị na onye na-anwa anaghị m eje mụ na gị na-eje. Let us try it. Jee ṅụọ nwa ada aṅụ. Ị na-aga ka ị na-aga? Aha m aga, so m aṅụ. Adị m eje. Ngwa nọrọzie here. Onye rikarịa ogbu karịa ya. Nọrọ watch one, just one. I go to watch you. Nothing to nothing to Yes, now. That is Hey. Ekpere nwa nke gị a, Hey, eke ichiri. Kedu ihe na-etiri Mba, nke gosiri nnọọ na ochie bụ akara aka ya. Ọ dịghị na ọbara. Otu n'olu ala na kedu ikwu ihe niile wa. Mba, ha bụ ndị bi olu ike ha ma agbara ekpere ma. Dibịa olu ike ya ka anyị ga na ihe na hapụrụ na taịsọ hapụrụ m aka m. Gara ka m bido na-eso unu. Onye ka iji adọ na traụza nika. Like this. Hey, that reminds me. You got a mumbo say. It's no eating up. I'm not on your better not be here every day. One man. Oh, one time I got a poor boy. For what? Nonsense. Come on again. On which am I? Or just like that. Give me one again. They again can get. You are not on our corner. Oh, see on a mania joy. Or see about to do. From time to time, or to every day. Ama m ngeme onye ma ihe ọ ga-emekpọpụta na nsogbu a ya mee. The other day o claim na mkpụrụ rice banye n'ime bọtụlụ mmanya si na anyị na-enye ya poison. O meghị mmanya ọfọ nwa ya ka mmechi ọnụ ka ọ ghara iji ọnụ chọdara m kọstọma. Ihugo n'otu ọgba kpọrọ akịta. Ọ bụrụ na m pụtara ya tupu ya pụọ. Agara m ịghọchi ya n'ezi. Onye nye tinka kpọtara isi abụkpu. Well, I know what to do. Mekwa ya kịta ka ịkpọpụta na nsogbu a. A ga-akpọrọ ya ndị nze. Ndị nze a ga-akpọrọ ya ndị nze. Olee ndị bụ ndị nze? Ha bụ ndị bakasị. Ọ bụ sọsọ gwa onye nọ n'obodo a na-amaghị ndị bụ ndị nze. Biko eweli iwe. Ndị a ha bụ mmadụ. Ha na-egbu mmadụ. Ọ ma ha na-egbu mmadụ aka m adịghị ya. Ndị a adịghị egbu mmadụ. But they might go for some kind. They might go like a fast make. Okay. Provided they did the shop. Na ha na egbu mmadụ. Achọghị ka ọbara onye ọbụla dị m n'isi. Ndị a adịghị egbu mmadụ. Mana ha nwere ka ha si arụ ọrụ ha na-egbughị onye ọbụla. They might go for. Na-arụ ọrụ fa na-egbughị onye ọbụla. Enyi batanụ ka i were ofu bọtụlụ mmanya. A na-ekwu okwu dị ma gị na-ekwu okwu gbuo otu bọtụlụ ya dịzie ka okwu mmanya ka m kobi ebe a. Enyi bata. A na-ekwu okwu otu ga-esi memi na nwa amadi a gị na-ekwu okwu mmanya. A ememi na ya. Bata ka i were ofu bọtụlụ. Order! A na-ekwu okwu gị na-ekwu okwu mmanya. Order! Get me a bottle of Gouda. Gouda ebe. A na-ekwu okwu ategeji adịzie ka ụmụ onye aṅụrụma. Ka nwụta nwa amadi a mee ya ihe mere ndị ibe ya gị na-ekwu okwu mmanya. Ị ga-eme ya ihe bata n'ụlọ. Gị na ya you saw Gouda ke ya. Batawa. Papa ka otu ya siga mụ ada. Enyi. Hold on, get the bottle of Gouda. Get the question, Gambo. He had the winning one. I like all day. Achọpụtara m na mmehie niile ị na-eme ị na-ama ama ya n'ode no ị na-ahụ ụzọ wai eziokwu m niile amacha m ihe m na-eme mana ihe niile m ji eme ihe ndị a niile ka m amaghị. Nke ahụ na-eme iji maghị ihe na-eme iji eme ihe ndị ahụ ọ ajọ mmụọ dị nwere ọ na ikpebie
ha ga-ahapụ gị rie mbọmbọ. Yes, sir. Onye eziokwu. Ekpebiela ịjụ ha kpamkpam. So, ikpebiela ịjụ ekwensu na ndị mmụọ ọjọọ ya niile na nrafu ya niile na mpako ya niile ndị na-eme ka anụ ahụ gaghị ụzọ. Ebebigo m ejugo. Mana onye oziọma biko ihe ọrụ ndị mmụọ ọjọọ bụ Denia si ha na malaki ha gabara onwe ha. Eziokwu gị eziokwu ma ihe ahụ awụ Demian ya awụ Demon kpọọ ya Demon kpọọ ya Demon. Ọ bụrụ na ikpebie kpamkpam ịhapụ ha kpamkpam ha ga-ekpebi kpamkpam si ebe ị nọ U-turn rie mbombo. Nsogbu adịghị. Ajụla m ha gabara onwe ha gabara onwe ha. From today, tata, ị gaghị atụ asị ọzọ. Ị gaghị agba asịrị ọzọ. Ekwere m. Ị ga-ezu oshi. Ekwere m. Otu onye ọzọ ezitubeghị m otu. Ihe ahụ confession. Ihe ahụ usoro confession. Ị gaghị efe arụsị. Ekwere m. O nwere nke bịatara n'ụlọ ọdị m. O were bịa. This woman, be serious. This is confession. I know you do confession everywhere. Ana m ekwu exacting ka o si dị m n'obi. Ọ dị mma. Ị ga-egbu mmadụ ọzọ. Ekwela m. Egbutubekwana mmadụ. Ana m egbu mmadụ achọ m ịbụ otokoto. Ị gaghị ahapụ. Asị m ị gaghị ahapụ ike ọzọ. Asị m ị gaghị ahapụ iko ọzọ. Nke edochaghị m anya. Nke edochaghị m anya. Nke m agaghị akwa iko. Ọ wụ akwa iko ka m ji akpata ihe m ji azụ ụmụaka dịrị akpọrọ m ka ọ nwụrụ. Nlekọta onwe m anya. Onye ozima biko. Biko, pastọ, ihe ewepụrụ m nke ahụ. Ihe ewepụrụ m ya. Ya ka m ji akpata ihe m ji azụ ụmụaka m. Chineke ahụghị gị ma dee iwu ahụ. Kedu ka m ga-esi ewepụrụ gị ahụ? Ihe edere ime akwụkwọ nsọ. Elee ebe anyị rụrụ ọnwụ ilesa m ga-eji n'obi a tinye na edele ihe edere na-edewo ya. Enweghị m ike iwepụ gị. Pastọ, ọ bụrụ na oge a ma na confession na-emebisi anya. Iwu a dịkwa ndị ụkọchukwu ka emebere ya. Ọ bụ ndị ụkọchukwu ka emebere ya. Ọ bụrụ maka anyị ọ bụ ụkọchukwu ka emebere ya. Ejikwa ndị na-abịa confession na ji agwa nke ma ya bụ iche. Kneel down. O weta ka esi eme. Asị m kneel down ya. Nekere ihe na-ajụ m. Nke ma ya bụzi iche. Madam, ị chọrọ ide ọkụ mbụ? Otu mkpụrụ obere iwu ejụrụ m. Ma asataghị. Ijụrụ m ajụjụ 6, nzata 5, 5. Daa otu naanị. Onye niile nwe 5/6. Ọ dara ule? Madam, ị na-eji ihe Chineke na-atụnyere mmadụ. Ị ma na otu ihe nwere ike ịkpọba mmadụ ọkụ ala mmụọ. Otu ihe ikwu ịdara nwere ike iduba ọkụ ala mmụọ. Ị ga-eru dị pọgatịrị o just pịoi ọkụ ala mmụọ. Mama? Ọ bụrụ maka otu ajụjụ ahụ ga-eme m nje akụ ala ma agabago m aka. Chineke. Mkpachi iko zocha ụmụaka m. Nkwụsị ikwu iko. Bịazie confession. Clear for me. Let me hide myself in thee. Next.
from the Egyptians. God decided to give Israel a leader, a man who has orientation, a national leader. So God called Moses. Moses, pull off your shoes because the ground on which you are standing is holy. That was the word of God. Moses, pull up your shoes. Why? Because the soil on which he's standing is holy, and the shoes are dirty. So Moses pulled off his shoe. Okay. Nakwa. Ihe akwa ihe karịa ịgba m agwado nwayọ kpọm as man to man. Karịa ịbịa tebụl ọnụ na public. Tata bụ isi afọ gwa m okwu. Chu nke ihe dịkwa. Ọ bụrụ nnọọ nke mụ si isi aga efu. Lee ya nyechere ala. Yeah, come here. Ewu Moses. Yes, the Moses. Chiri akwụkwọ. Chiri akwụkwọ gị. Chineke gọzie gị na akwụkwọ gị n'aha Jizọs. Amen. Walawala. So, God now called. Because that on the Bible, how many have also? Onwe ga-ata na Bible. Echitara akwụkwọ gị. Chiri akwụkwọ gị na. Chineke gọzie gị na akwụkwọ gị n'aha Jizọs. Chineke gọzie unu na akpụkpọ ụkwụ unu n'aha Jizọs. N'aha Jizọs. Ndị nwe n'anya gọnyere unu. Na bano na misa gusiwo. Lawan. Mama, how can you never go to? Gini kiketa. Ai, Chineke. Ka ihe ketere keta. N'anya ihe a bidoro mgbe ahụ ị na-eme preach. Ị na-ekwu okwu nọ ebe a na-ele gị anya. Ncheta otu nwa mkpi m egburu. Ị na-ele m anyị ncheta otu nwa mkpi. Nwa mkpi m egburu n'ihu Krismas. Ana m eme preach. Uche gị agbata na nwampi. Awụ nwampi. Onye gburu nwampi gị kwa? Chegodu ka nke ọ gị, otu afọ ọrụ ga-adị eme. Tegu, mmiri ekwu okwu ka afọ ọrụ nwampi ma ahụ si eme. Ma ọ bịachọ ime, ọ na-eme ịtụ. Ọ ga-adịrị onye gburu nwampi ma mma. Age is clear for me. Mama. I won't want to be. Oh, I will pastor. You know go. Iya mbinga awo owa onu gbale. Onye mara mati. Chineke. Ngwa bilie lawa. Onye nwa gọzie gị na akpụkpọ ụkwụ gị n'aha Jizọs. Ngwa bilie. Ngwa sie ton. Ngwa sie ton. Pasta anyị awụ onye arụrụ ala. Ewe. Nne dị mbiko. Ekwukwana ihe a ndị mmadụ anụ ya. Gịnị bụ ekwuna ihe a ndị mmadụ anụ ya? Ọ na ị naghị anụ otu o si agbasa chọọchị. Elee otu o si agbasa chọọchị? O nwere otu ọzọ na-abụghị otu ndị ọzọ si agbasa chọọchị. Ama m na unu anaghị ege ntị n'ihe ọ na-ekwu na chọọchị.
mgbe ọbụla ọ na-agbasa chọọchị ya bụ ya bụ ọjọọ ya ndị nwụrụ anwụ nọ ya runu ebe pasta bụ ezigbo mmadụ gịnị mere ọ da-agatụ n'obodo ha jee kpọtụ ndị nwụrụ anwụ nọnyere ha? Nne di m, ọ bụ di nwenụ anyị nọnyere unu. Di nwenụ anyị bụ onye nwe anyị, ọ bụghị ndị nwụrụ anwụ nọnyere unu. Tata. Ka iji ọsọ achịtado ebe ọ dịkwa. Nna, tata. Ahụrụ m isi gị na chọọchị. Tata. Gụnwa tata bịa na chọọchị. Ihukwa ebe m si na-achụ gị n'ogologo ụzọ. I chetara mgbe m gwara gị na chọọchị taa na ihe ahụ n'ebe m. Si ka ọ bịara chọọchị, ọ dị ka pastọ bara ya mba n'ime nrọta. Lee ndị tata na-ekwu okwu. Nwa dị mbụ na-aga chọọchị. Tata biko, aghara igbu oge. Ima mo na kodi me wedding. So we have invitation card. So invite na wedding. On the 27th of this month. Tata kezi. Kedi na the twari an hi show ta. Kedi na asu you go na. Ba won sense dey. Even ihe nyeburu onye asef ọ dị ka mmiri awụrụ n'okwute. Amana m ị ga-agwa ya. Anyway, ọba ore pia no nwụrụ anwụ ya. So tata biko an ma to anya unu. Tata. Ngwana ga tata. Ha, ebo nebo. Mfu no ụmụ ọgbọgọ niile anụcha na nwaanyị. Ọfọ ọgbọgọ niile anụcha na nwaanyị. Ọfọ e ka na-epiogari na agbara araba nko. Mụ awụ tata na agbara araba nko. Lee ka ngwa dị gị sef. Ijira mụ na gị na anyị. Asị na n'ebe agabi mere, onwe ihe m gara eweta dowe ya n'ihu gị dowe ya si gị cheki ya. Na mụ na gị na aya akwụkwọ na iwe biri ọwụ o menwere ma chi ekweghị. N'ịmakwa na ihe mere na bara m nwata ya lọ. Ọ bụ na decide ya ịnụ nwaanyị taa dị ya. Nnu bata nwaanyị ihe nyere ya bụ 4 months, 4 good months ka nyere ya. Ọmụrụ ofu agadaga nwaanyị debe. Nwaanyị bụ sọ m akụpụ. Ekwe amalịcha kwa efu ya amalịcha. Uche ọkwa imi. I nwere ike ịchọ ichi ikwu ihe ọzọ. But ọ bụrụ maka nwaanyị mechie chapter ka ịmakwa na asị na ọmụmụ nwa na-esi na ihe a. Anyway, ihe ga-amụta ụdị ndị ahụ ndị ezigbo moto ga na-agbafesi ndị ezigbo ihe ga na-akwụsị ya ndị tipa na ndị ọkada. Ebe adịghị mma. Ị na-ajụkwa ajụ. Short aya m ebu ụzọ ja. Mmadụ ji aka edisi. Aga m ebu ụzọ m nwaanyị. Ya m ebu ụzọ mụọ nwoke maka mburu ụzọ mụọ nwaanyị. Otu a ka ihe na-epiogharị na be m. Na-aga ka ozu akwara akwa ịgbaga gbada na-eje ka busu gburu oke. Na ebe na ewu ma araba. Mụ nwa tata wu ma araba. Mụ awụ tata wu ma araba. Na. Anyị ze chukwu na ikpebele chọọchị. Wezụga ya. Enwe ihe ego beghị na-eme gị. Mba. Mụ na gị na-ekwuli okwu a na-akpọta ego bụ mma aha. Maka ịma ego bụ mma anyị na-ekwu okwu ya na-akpa agwa ka mama ịghọta. Ọ na-akpa agwa ka amụsụ ịkpọ ha ya aha 5 minutes ya wụọ. Mụ na gị na-ekwuli mgbe nwa nke lusi. Tata. Gịnị ka m gwara gị ugbu a? Kedu ihe m gwara gị? Gịnị mekwara iji kpọwa ya? Ndị ya na ha so dị ka ndị nsi na landlord m so ha n'azụ bịa. Landlord ogede ya. Nothing spoil. Nothing spoil. Nothing spoil. Nothing spoil. Tata one name obogini neme. Nothing spoil. Osisi one name obogini neme. Nothing spoil. Tata one name is in obogini. Nothing spoil. Osisi one name waiting they happen. Nothing spoil. Iri madi begi mugu igeri amu. Tata. Iri madi begi mugu igeri amu. Tata. Landlord nechegi olebino. Tata. Landlord nechegi biakwo yubo. Tata. Iri madi begi mugu igeri amu. Moses. Tata one name obogini neme. Nothing spoil. Nothing spoil.
ego Chineke araga gbagi ọchịchịrị ego ndị chọọchị yo araga gbagi were nwayọọ kwụghachi ya maka ara ịgba gị iro n'iru pastọ ugwu eziokwu arapụ gị ebe a ị ga-amakwa ụzọ la Moses yo nothing spoil yo nothing spoil